hụ maka azụmahịa n'afele mba ụwa nọ na okpuru azụmahịa achịkọbago ọgbakọ nkụzi otu ụbọchị n'Ụmụnze na kansụl Orumba South na Anambra steeti. Ebumnobi ya wee bụrụ ibelata ahụhụ ndị mmadụ na-ata. Ya bụ ọgbakọ nkụzi anụ a bụ nke mbụ na mbụ ya na steeti a eguzobere ka e wee gbasaa ozi otu kwesịrịnụ banyere ya bụ otu. Onye nta akụkọ anyị bụ Chukwuemeka Modelim kpọtara ya ụka. bụ mmemme onye na-anọchite anya Small Giants na steeti a bụ Odoziakụ Blessing Okeke kọwara na ọ bụ azụmahịa nke a na-azụ n'ikuku bụrụkwazịa nke na-agbanwe ọnọdụ ndị mmadụ site n'ime ha ka ha bụrụzie ọgaranya ma na-enyekwazịrị ndị mmadụ aka. Ọ gara n'ihu wee kwuo na ha na-akụziri ndị mmadụ ka esi akpata ego ya nakwazi ụzọ ha ga-esi wee na-ekwupụta gbasara azụmahịa ha. O mere ka amata na onye ọbụla nke chọrọ isonye ha ga-eji ihe dịka 28,000 wee malite. Ka nke a mechara, onye ahụ ga-amalitezi ritebe elele dị na ya bụ azụmahịa. Ụfọdụ n'ime ndị otu ha ndị gwara ABS okwu dịka Maazị Edwin Ọnụnkwọ nakwazi Odoziakụ Ịfụnanya Ngene kwupụtara na ya bụ azụmahịa agbanweela ndụ ha ma mezie ka ha bụrụ ndị na-enye ndị mmadụ ego na na-enyekwazịrị obodo ha aka. Site n'Ụmụnze, abụ m Chukwuemeka Modelim.